ebidogo m ije m ụmụ Igbo ebidogo m ije m ebidogo m ije m adaja ndị Igbo ebidogo m ije m Maazị Meda durunu m ka anyị gaa Maazị Meda durunu m ka anyị gaa Enugu ka anyị gaba Nsukka ka anyị gaa zụta Egara ka anyị gaba Enugu ka anyị gaba Nsukka ka anyị gaa zụta Egara Chidiebere Iyoke Ada Egara Nsukka ada Onadu ada Nsukka niile ada Igbo niile Ada Egara ọja ndị Igbo na Maazị Meda na ada ọja na-agọrọ gị ọfọma dịka ị na-agbara arọ ọfụ. Ekpere m bụ na eze Chukwu Okike Abiama ga-eji ogologo ndụ na ahụike wee wara gị ọjị. Ọ ga-eburu akụ na ụba na ụkpa wee bujuoro gị isi. Ọpụpụ na mbata gị ga-abụ ije awele. Ada Egara dịka ị na-akwalite asụsụ na omenala Igbo, asị m ka Chukwu Okike Abiama kwalite gị n'ihe ọma niile na echiche ọma niile na ihe niile iji emegharị aka ka Chukwu Okike Abiama kwalite gị n'aha Jesu Kristi onye nwe anyị. Ise Maazị Meda na-ada ọja na nne ha bụ ọja ndị Igbo si ka Chukwu Okike Abiama gọzie gị dịka ị na-agbara arọ ọhụrụ. Ise Ada Egara gaa n'iru na ọja ndị Igbo na ndị bi ya kwụ gị n'azụ. Ndewo.